Ebe ka m ga-ebido. Bido nnọọ ebe ọ na-echọrọ. Bidokwa n'isi na bido n'isi. Mba. Let me start here. As some of you might know, I wrote a children's book. And in order to promote it, it is high time I start to do some readings. Uro. Gokwa ya ọzọ. The problem is just, as I insisted to have an Igbo translation of the book, people expect me to read the Igbo version as well. Uro. N'ihi na ọ na-ekpo ọkụ n'Isofia. Was that okay? Ọ dị oke mara ị kwesị ọga gị. Ọ nweghị ọga gị. Ọga gị abara gị uru. And even though there are some things I'm quite fluent in speaking about in Igbo, reading is not one of it. N'ihi na ọ na-ekpo ọkụ n'Isofia. Ọ na-ekpo ọkụ. Ọ na-ekpo ọkụ n'Isofia. Mana uche ndị. So I asked Ezenwa to sit down with me and practice the reading in order for me to perform better. Ibe akwa. Mana uche dị ntakịrị ịghọta nke a. Ma malite ibe akwa. Mama kasịrị ya obi ma kweta na o nwere ike iyi uwe njuoyi n'ụgbọelu. N'oge ahụ ka papa batara n'ọnụ ụzọ. Gokwa ya ọzọ. Which one? Mama. This thing is really not easy. Obi ma obi. Ma kweta na o nwere ike iyi uwe njuoyi na ụgbọelu. N'oge ahụ ka papa batara n'ọnụ ụzọ. Ekeresimesi bụ oge kacha mma iji gbaruo ụlọ. Ekeresimesi bụ oge kacha mma iji gbaruo ụlọ. Ka o ji nganga na-ekwu. But I'm not the kind of person that easily gives up, so I kept on practicing. Ọ bụkwa mgbe ahụ ka mmanwụ na-agba egwu n'ọma ahịa. Hey. I have to stretch my mouth. Should I go to the most difficult part? Wait. Ụfọdụ na-enwe mgbịrịgba n'ụkwụ ha ma nekwa ike ịgba egwu. Ụfọdụ na-enwe mgbịrịgba n'ụkwụ ha ma nwekwa ike ịgba egwu abalị niile. Ndị ọzọ na-adị ka osisi ma na-agbarịkwa gburugburu ngwa ngwa n'asụsụ Igbo a na-akpọ ha niile mmanwụ. Bravo! That's good. So if you want to hear the full story, either follow one of my online readings or get yourself a copy of my book, Alannam.